Ndewo. Hello. My name is Yvonne Mbanefo. Aha m bụ Yvonne Mbanefo. This is another one of our daily Igbo words and phrases. Today's Igbo word is nri. Nri means food. Some people call it nni. Learn how to say it by repeating after me. Nri. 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 You can only learn how to say it by practicing. Some examples of sentences using the word nri are: Ọ na-esi nri. Ọ na-esi nri. Ọ na-esi nri. Ọ na-eri nri. Ọ na-eri nri. Ọ na-eri nri. Ọ na-enye nwa ya nri. Ọ na-enye nwa ya nri. Ọ na-enye nwa ya nri. Nri a dị mma n'anya. Nri a dị mma n'anya. Nri a dị mma n'anya. Nri. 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 Abụ m Yvonne Mbanefo. I'm Yvonne Mbanefo, and this has been one of our daily Igbo words and phrases. Ka o mesịa. See you later.